jụọnụ m ajụjụ siri ike chaa onye nkụzi kekwa nke ị na-ajụrụ m what is a noun n'asụsụ Igbo. Ịmala ajụjụ njụ gị saa mịa kịta ụtọ nsị bifo ntị ga-afụ anya gị. Udo dị onye nkụzi, noun n'asụsụ Igbo bụ ugbu a. Isi a sị na noun n'asụsụ Igbo bụ ugbu a. Ụtọ nsị ịbụ etiologicality ka ịbụ. Noun n'asụsụ Igbo bụ aha ma ọ bụ mkpọaha. Onye nkụzi ịmụma aha na bekee bụ name, mkpọaha kwesịrị ịbụ name kọla. Kedu ka aha na mkpọaha ga-esi bụrụzie noun na bekee? Ụtọ nsị noun nke na-ekwukwe nke passive speech, noun nke noun nwanne pronoun verb conjunction etc. You go explain taya onye nkụzi. Ọ dị ka ichefugo na ụtọ nsị nwere ụbụla eke. Onye mụ ISIOKPO chikwalụ m ya warning. Abụọkwa m egwu achụ ụtaba n'aka agba. Oke ISIOKPO ụtọ nsị sisi chie gị warning na ọbụkwa egwu achụ ụtaba n'aka agba na otie gị ọkpọ na ịma mbido nwunye. Alakọzina mụ na ụtọ nsị onye nkụzi. Gịnị bụ osikapa n'English? Osikapa bụ lice. Anambra kwenu. ISIOKPO gịnị ka iji etizila Anambra kwenu? Ọ maka lice na ofe akwụ. Lice na ofe akwụ.